Ndị a họpụtara ọhụrụ dịka ndị isi nke otu Kọngres ndị ọrụ n'ime Anambra Steeti NLC agaala n'ihu wee kpọọ oku ka e nwee ezi njikọ aka n'ọrụ ha na ndị na-ahụ ka ihe si aga n'ụlọ mgbasa ozi ABS iji wee hụ na a na-eme ihe otu o si wee kwesị. Ndị a họpụtara ọhụrụ nke onye ndu ha wee bịa bụ onye isi oche NLC n'ime Anambra Steeti bụ Comrade Humphrey Nwafor kpọrọ oku a mgbe ha gara njem mkpọtụrụ ya na njem ịmarụ ala na nke onye ji ọkwa Managing Director nke ABS Chido Obidiegwu n'iru ọrụ ya dị n'Ọka. Blessing Dennis detara akụkọ. Oge ọ na-ekwu okwu na njem ahụ, Comrade Nwafor kọwapụtara afọ ojuju ya n'ebe ndị Anambra Broadcasting Service nọ n'ihi nkwado ha, ma kwekwazịa nkwa ịkwado ọchịchị anụ anọ ugbu a iji wee lụọ ọrụ ka o si kwesị. O kwukwere na njem anụ bụ nke ha bịara bụ iji wee gosipụta onwe ha ma jikọkwa aka ọnụ iji wee mee ka ọnọdụ eji alụ ọrụ bụ nke kawanyere mma. Onye isi oche NLC na steeti a, oge ọ na-akọwapụta ọchịchị Gọvanọ Soludo, kwukwazịrị na aka na-achị steeti a bụ ọkaibe, ma rụtụkwazị aka mbọ niile ọ gbagasigoro n'otu afọ ọ malitere ọchịchị, ma yọzikwa ndị ọrụ ya nakwazi ndị Anambra ka ha pụta n'igwe tụnyere ọkọlọtọ APGA na ntuliaka nke na-abịa n'ụbọchị Satọde maka onye ga-anọchite anya ha n'ụlọ omebe iwu nke steeti a. Na nzaghachi ya, Sachido, oge ọ na-anabata ndị otu NLC, kwupụtakwara nkwenye ya n'ịkwado ha ya nakwa ijikọ aka ọnụ wee rụọ ọrụ. Onyeisi ndị ABS jikwaziri ohere anụ ma yọzikwa ndị Anambra ka ha kwado ọchịchị Gọvanọ Soludo ya nakwa amụma iwulite obodo site n'ịpụta n'igwe ma tụnyelu APGA na ntuliaka nke na-abịa, ma rụtụkwazị aka na ọ ga-enye aka ịgba ya ume n'ọrụ ndị ọ na-alụ ya nakwa ezi obi o nwe na steeti a. N'okwu ekene ya, onyeisi ndị Nigerian Union of Teachers nke steeti a bụ Oriakụ Nonye Chibueze kwere nkwa na otu ha ga-akwado ọchịchị Gọvanọ Soludo n'ogogo dị elu. Ndị nọgasị na njem anụ abịara bụ onye nke gụnyere Director News nakwazi Current Affairs Department nke ABS bụ Maazị Gabe Ọkpalaeze, ya nakwa onye osote onyeisi oche ndị Radio Television ya nakwa Theatre Arts Workers Union RATTAWU nke South East a bụ Prince Emeka Kalu, ya nakwa onyeisi oche ndị nta akụkọ na steeti a bụ Dọkịnta Emeka Odogwu nakwazi ndị ọzọ.